And they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver can now deal with that driver. Yeah. Yeah. Hello? Is that on your Motors? I need your services very quickly. My lord. You're welcome, you're welcome. I don't want. Here, Bulu Maya. You go see him when you say, you buy a quadrant. So, take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your agent. Oyije moto. Keronya butelka. Oyije. Bokope, say bokope. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. I do go. Why are you worried? Or get me? They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver can now deal with that driver. Yeah. Yeah. Hello? Is that on your Motors? I need your services very quickly. My lord. You're welcome, you're welcome. I don't want. Igbo mama keke ime tata bụ ụbọchị 15 n'ọnwa October 2025 afa mbụ nnọma na-anabata gị na Voice of the East ebe anyị na-eme ife ndị Igbo fụrụ n'anya ebe anyị na-eme ka obi na-adịghị mma na-anabata gị na nkata politics tata ka anyị kalịa ka anyị malụ nke na-eme n'obodo anyị bụ Nigeria n'ọkachasị ka o si wee gbasata ana Igbo be anyị Mayor na ebe a taa Mayor keke ime n'ụtụtụ a Adumma nwanyị ọma keke ime. Ndị FM jamu. Ndoge nna m ndoge. Ọ ka ha chọ ka m kwuo okwu taa. Ife nke tata bụ na kepu na asịrị mechaa bụrụ ife ọ bụ mana bifo anyị agwa gị ya anyị ebido n'isi mmiri maka na ọ na-aka mma ebido n'isi bifo anyị anataba n'ụlọ nke bụ eziokwu bụ na nationally last week ya bụ ụbọchị Friday na-abata Monday ka ndị obodo oyibo nya ndị nọ na America international people international volunteers and other people na-afụ maka mmekọ ụwa bịa na-etinyelu Nigeria anya bịa na-asị na insecurity dị na Nigeria karịa na-egbusisi ndị Christians nya ndị na-ekpelu Chineke oyibo na Nigeria na-egbusisi Christians all over the country nya bụ debate a ka anọ wee nọdụ o wee bụrụ on Monday bụ on the 11th of this October bụ the birthday of the son of the president of our country bụ Sheyi Tinubu o wee bụrụ na emume birthday ya ka apụta wee sị na a ga-eke ife bụ 1 million Bibles to Nigerian youths yana in conjunction with CAN bụ the Christian Association of Nigeria ọbụlụ ndị ntorobịa nọ na CAN that's the Youth Association of CAN wee tinyela aka with the son of the president wee sị na ifefa ya eji wee celebrate birthday nwa onye isi ala anyị bụ President Bola Tinubu n'arọ 2025 a bụ ike Nigerian youths 1 million Bibles Mayor ka njukene gị nya bụ atụmatụ ka efe ilo maka ya eziokwu not to offend anybody and not to also sound like a non-Christian because I am a Christian, yes. Right? But I feel like that is a waste of
Mami fan, I don't know what this scheme is. Sorry. Bless you. Bless your spirit. And what if you know? So that is a waste of that scheme is a waste, number one, because that doesn't empower anybody. It doesn't make things better for the youth. You are giving me a Bible. The 1 million youths and a Bible Bible and so I don't see how it makes the lives of the youths anyway better. If you want to only try make the draw better to closer to Christ, you organize programs. Organize empowerment schemes, at least, so that when people come to be empowered, Bible. When I saw that, I just thought it was very funny. Maka ina anya ọrụ adụrọ n'obodo. Ndị a na-eke Bible, ka Bible. Ndị anyị na-eke Bible fafụrọ n'ilie. Anyị na-anụ na aka a na-ele gas eji esi nri 2025 na ụfọdụ mpaghara dị n'obodo anyị bụ Nigeria. Onye na-afụrọ gas 2000 naira oyi agbanye na ife o ji esi nri wee sie nri. Inye Bible kekwa n'uru ya abalị ya. Nya bụkwa birthday ka anyị na-afụkwa ka Nigerian agencies na-edejelu nyabụ nwa president birthday anyị fụrụ ndị NIMC, that is aka n'afọ maka orientation na ịgụkọsị isi ndị mmadụ na Nigeria ebe fa na-esend happy birthday fụchakwa other agencies a na-esend happy birthday. Ndị obodo wee na-ajụ aka anyị ji wee na-follow presidential family wee na-enene ndị nọ n'isi anya n'izu a aka ọchịchị onye kwuru uche ya ga-eji wee sustain n'obodo anyị bụ Nigeria maka na ị na-anya ọchịchị onye kwuru uche ya nwelu ife a na-etinye na ya ma ọ bụ wepụ na ya o wee gaa ọfụma mana ịbịa kịta ọchịchị onye kwuru uche ya nwere ebe a anyị ji aka anyị appoint INEC chairman anyị na-alụlụ judges ụlọ anyị na-emegasị ụfọdụ ihe ọbịa dịzie aka anya bụ ọchịchị onye kwuru uche ya etinyere ya aka n'azụ o mekichehozi sense anyị na-achọkwa ịghọta ọ bụrụ na o nwere ife gị nwalụ maka ihe anyị na-akpa tinyela anyị na comment section anyị chọrọ ịnụ ebumnobi gị chọrọ ịnụ ihe ilo na anya bụ nkata anyị na-akpa n'ụtụtụ a nke bụ ọzọ a ga-etinyekwa ọnụ na ya wee bụrụ na anya ije na Abia steeti anyị anụgo ebe former governor Abia steeti Orji Uzor Kalu okwugo ọtụtụ ife dị iche iche izu ụka gara aga o kwuru na ọnya bụ onye politician kacha wee dịchasịa mkpa na South East. N'izu ụka nke akwanụ ọ gagokwa n'iru wee kwuo na Abia steeti ga-abụrịrị nke APC by 2027. Ọ na-akọwa na ma etere ụgba ma etere ose ihe ọsọli ya mee na Abia steeti ga-adị in the bag for APC coming 2027. Mayor, ka ife ilu maka prediction maka ihe a dị ka amụma. Sometimes a prediction na sound like a threat because ha na-ekwu ọ dị too definite. Now, is either hell or high waters. Now, this state is going to be APC 2027. And he's not the first APC member to say this. The current Deputy Speaker of the House of Reps, Abiago Biakwe, and explicitly, on the APC platform. So that means no nyawa gabu the governor in 2027 for Abia State. So, if you know at the end of the day, if is not in the interest of the people, let the people decide who gets to lead them from 2027. Don't come and tell us this state must be ruled by this party in this year. This state must be ruled. No. APC will show workings. Why if you ask Senator Orji Uzor Kalu, otu si wuru nyawu onye na-afu for all the called bend the north. I
constituency. Constituency. Mana. Ebosi wuno nyewa bonye na for that particular constituency. He has to show us his workings. Or you go see if APC may go. Then the other part of this thing, Benjamin Kalu, who ne represent. He has to show us the people. He has to show the people of Abia. Okay, this is what we have been able to bring in this our own, in our own jurisdiction. Okay. And how are you going to do better as governor? You come and say the democracy now in Nigeria, they go to all they go to partisan. No, not all they go to shambolic in the sense that someone will just come and utter some statements. What was the company self? Nigerians. Maka obiri heku ka na-eme. But I'll say party I will APC. The other day I say no, yeah, 5 months to the election. No, you JB Nabia to make sure now president. Like sometimes you get this men, don't you? If you see how no put that in the name of politics, sometimes to be honest, because they talk like let me not. Mayor nke na-ekwu be ebe m chọrọ itinye aka maka ihe m na-enene bụ onye na-amaghị ihe ndị na-agwa anyị ka ndị a na-agwa maka na o nwere ebe m nwere problem. Enwere ife mmadụ ga-agwa mmadụ onye agwara ka mmụọ ga na-agwọ ndazi ma onye anwa ọ na-agwatakwado ihe ife a na-ekwu maka na anya kịta onye isi ala anyị ụnya ka nwanne ụnya ka a na-akọwata na Nigerians nya bụ mụ na gị na-abụ na-ekele anyị 300 billion ọzọkwa ịghọtago and ekwughị inene anya ego ahụ ma ọ ba na-akpa mmadụ ma ofelu n'elu ego apụgo na pocket ịghọtago mana ife anyị aghọtazi bụ dị mbodo una na-ebodo anyị ego ebodo na unu nyere. Nobody is saying anything. That is that is what makes it very sad. Apụta sị na eme Nigerians nka, but nobody is confirming anything. Onye ka anyị ajụdụ n'osi ya. Actually go see evidence. Eje create rubbish Facebook account Jilindi Igbo. Say I received mine. Thank you, Mr. President. Ngozi Akachukwu. I was like Odekwa mma maka ekwugomie onwelu ka isi wee mee ka 300 billion erika ime 300 million o circulate eketa. How many people say Nigeria enwula ọkụ, internet, social media enwula ọkụ maka na onye ọbụla ga na-eti na-akpọ nwanne ị ga-afụ. In fact, Nigeria's GDP in 24 hours will blow your mind. Maka ega nwa ga-aga ya lekịta bụ mkpa ga-eme gị obi amapụ gị. Ife nje ekwulie bụ aka na-achị obodo a, ndị na-achị obodo a, ndị na-anọ n'isi na-afụ ka obodo a si aga. Biko nụ, anyị na-ayọ unu ka unu n'elu ndị bi n'obodo ebele. Ama m na a na-alụzi ụlọ elu na-alụsie ike na Nigeria. O nwee ike na-confuse unu. The masses, nya ndị nwe obodo. Ndị unu kwelu nkwa, ndị unu nọ n'isi fa wee na-eme fa unu na-eme fa na-ata afụfụ dị in our streets. O wee buli ya wee bute m na accountability. Ebe Rufai nọ na-ajụ Minister for Works Dave Umahi anọ na-ajụ ya biko ego one ka ọ ga-ewe iji wee lụọ 1 kilomita na the 750 kilometers ekwesịrị ịlụ na Coastal Road. Minister for Works wee sị na ya bụ professional engineer in practice. Professor of engineer in practice. Mana anya maro or rather he refused to give account of what it costs to build the road that he has received or is proposing billions of national resource to work with. But nke abụrụ isiokwu na ọ na-azarọ nya bụ ihe ka nya bụ nwoke pụtazịla ụnyaa wee sizie the presenter of Arise bụ Rufai na ya nwetago the answer to what it will cost to make 1 kilometer of that road. And according to Minister Dave Umahi and the response that he gave as regards how much it will cost iji wee lụọ ụzọ a nyabụ nwoke na-akọwata na ọ ga-ewe 7.5 billion iji wee lụ 1 kilomita nyabụ ụzọ. Amara mma ego one bụ 7.5 billion mana ka njụọ meyo ka nyanwa kọwala anyị otu nyabụ olu si aga. To be honest, God,
Ndap, when you, with this administration and the APC government, Right. when you think you've seen it all, they open a new level of all for you to see and know that you've not seen the last one you saw above all. So now, Makana, I think no earlier figure quote would be lower than this. Then Abiazie Kita be increase here. With these people, when they tell you one, their one is 20. When they tell you two, better go and start looking for the double zeros beside okay, it. now 2 and wake like 2 million. So Nigerians need to. Only for now, what Rufai did is what every Nigerian is supposed to do. Maka, at the end of the day, ndana biapita kola yo fu akoko. Aya swallow ya. Akola ya kozo, man na swallow ya. Ne move on. Anka wabasa. Most times I need to buy on wabasa. Man, at the end of the day, why are things this? If any man from this particular things, or from this particular things, tomorrow you know na fuel it go, you know na dollar aligo, you know na fuel gas it go, you know na electricity tariff it go. You don't know from this small things I know that we don't care about. No, from there if any na siapta. So Nigerians need to actually start holding these people accountable. Because it doesn't make sense. I think the earlier figure that was quoted was around 2-point-something billion naira, if I am, or 3-point-something billion naira, either 3.2 billion naira or so. But now, all you go to 7.5 billion 7.5 per kilometer, and we are doing, and they are doing over 75,000. Is it 70 or 750? 750. No, it's about 700 plus kilometers. And Egwana Bokanafa, yeah, you money too. Imagine a full kilometer, 7.5 billion naira. Calculate 100 kilometer. That's 100 kilometer is 750 billion naira. Then you calculate the Mani we ga dokwa no ko otu osiwe kponya bu figures ka esi ekwu no Igbo otu osiwe kponya bu ego afa omi niru na enwe onye ya ajunwu ajuju as eme fa na akpọ checks and balances mama olukwele ilu ya na otu a ka okalele ilu ya na etu a Nkara Basa's Nigerians, that's what I'm telling you. Nigerians, at the go, we are now so nonchalant about things that happen to us, about things that concern us in this country. Nke bu nonchalance abu nke ka mwute maka na imecha nonchalance onwe onye a na-elesi fuel iche n'obodo a onwe onye na-akwụ ụgwọ ọkụ iche onwe onye na-enjoy obodo a iche karịa nwanne anyị ncha bi ebe a flooding all over the country, insecurity ebe niile mmadụ necha anya sị na ifi ya emelu Nigeria bụ ike Bible onye pụta osi asị ya jikwenye ụmụnne ya ego mana enwere onye inyele ego ụmụ ihe ndị a wee bụrụsịa ife anyị na-afụgasị na be anyị ewee na-ajụ are we morally upright people? Anyị bụ ndị ezigbo mmadụ. Sorry, can this thing? Can in itself should the body should be ashamed of themselves for even allowing themselves to be a tool that will be used for political schemes like this. How will they should know better now? Ike Bible doesn't solve anything for the average Nigerian youth. No, it doesn't. It doesn't do anything for the average Nigerian youth. So they should actually, they need to sit down and think inwards. If you are the body representing Christians in Nigeria, is this how you are going to be used every time for political propaganda? To share Bible for 1 million Bible? What change is that going to bring in the community? In the life of the individuals receiving the Bible? So they need to actually be ashamed of themselves. Nyaba akụkọ ka anyị nọ n'enu ya anyị ga-agbapụ ọsọ ka ije lechapụ afịa maka na afịa ka anyị na-ele anyị ga-ele afịa anyị nata anyị wee jee n'Enugu ebe ọ na-akpọtụ akpọtụ ka anyị gwa gị nke na-eme nke ikpeazụ a anyị na-abịa
We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Or get me? They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, I will deal with that driver. Yeah. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My lord. You're welcome, you're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyị onye isi Mbah ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Onye moto. Kedu onye butere fa? Onye Bokopi, say Bokopi. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Or get me? They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, I will deal with that driver. Yeah. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My lord. You're welcome, you're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyị onye isi Mbah ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Onye moto. Kedu onye butere fa? Onye Bokopi, say Bokopi. We shouldn't have used these balls. Tage, I cannot nkata politics, anya agayaligo, anya esigo na federal. Why we bata na ani Igbo banya ebe na achayali anya. Can ekego, according to them, na ekego Nigerians 1 million Bibles. Nigerian youths who are looking for jobs, fana acholu, fana acho ifefa geeli, fana acho onye genyelu fa aka kwubinata ụgwọ akwụkwọ. Ndị nọ na Nigeria, ndị ntorobịa, onye ọbụla na-achọ onye ga-enyelu fa aka n'obodo a. Mana diokpala onye isi ala anyị ya na Christian Association of Nigeria nechala anya wesi na ifefa ga-emelu these young people bụ ike ha 1 million Bibles iji wee kwalite ndụfa. Mayor si na ya ka nwere ife achọ ikwu maka nya bụ ihe. Mayor, Ife nchọrọ ikwu go eketa maka na number 1 amam ni okwu a na-akpasu m ezigbo iwe. So that's why okay, through the news, ife njulu onwe m to what effect? The Bible is not going to bring jobs. The Bible is not going to put food on the table. The Bible is not going to do anything purpose in life. There is even the Bible itself says there is a time and place for everything, for every season. What the average Nigerian youth needs now is job opportunities, affordable school fees.
skills that he or she can use to learn skills that he or she can use to put food on their table, and an enabling environment. And then buy the Bible. To buy the Bible, yeah. Bible now. When I am supposed to be working. So it is not, Khan should know better. As a body, they should know better. Yes, we want to bring people closer to God, but let us do the right thing. I may feel the right thing. The integrity in this country again. Nyabife Jolonjo Jobu onwe ya. O ya kai no na anu na former governor of Abia State Okezie Ikpeazu. Na bamba na etimpu we na ayo obakwa odakwa ayo. Ọ na-echi governor Alex Oti warning. We na see because ye claim uzikwa na project nya bu governor Okezie Ikpeazu bidolu na Lagos na Abia State. Okezie Ikpeazu we ga n'iru na akọwa na Ariaria International Market bụ nke Alex Oti jidegolu kita kwunye n'ọkụ ọ na-enwu ọkụ na-enwu n'ọkụ ya ka ọ na-agwa Governor Alex Oti si ya don't claim my project no mu bidolu that project. Why not Abjummaje why not bido helu chai? How keko si hapo Abia State? Udi mada wifa na akpọ cloud chaser. In your time 8 years in that state as governor of Abia State for 8 years, opening after from Abia State was bad. Abia never had a good record. Alex Otiputa, in just 2 years, look at how the story of Abia State has changed. In project. Why did you not finish the project? You had 8 years. Between your first to 8th year, why didn't you finish the project? You see, don't claim project Ibidol. So you started it and you did not finish it. Alex Oti came and completed the project, and it's looking good. Let him take the praises. Since you could, Ejana BCJ. We friendly boneku. Or how Ibidon gem. You have to, when you start a project, you have to finish it before you get the praises of the project. 8 years in on Abia State, that area, millions were hard. Udi pictures in the madden from that market alone, the very demoralizing, and all the biggest textile markets in this country. So don't come and start gaslighting us. Ibido, yeah. Oh, you both see that the end justifies the means. Ex-governor, former governor Okezie Ikpeazu, if I do malobe na Abia State, adiketeho. Ibecheluke omunwanyi mulunwa na state give 500. You had all sorts to say. Say Ajay investment or Chicken Republic, crunches. Because Namochi, he arapu kene Governor Alex Oti come ifone Melunda Abia State because Abia State deserves a good man like Governor Alex Oti. Then Nugwebo na Saloko Onyawa the 14th, that is Obochin Kirina no of October, a day that the people of Enugu ameche Zonathan Hanine Obu Bosse Akana Enugu State bu Governor Peter Ndubisi Mbah officially yana aka yana hasona ndi niile yana yasona achi Enugu State yana all his House of Rep members yana mostly all of the people in his government officially see from PDP we banye APC, that is from People's Democratic Party, Ebefano we near Ochichi, despite how Osiwe, the Ochichi has we near election, if any, Manobo, Nampara, PDP, Kahano we near government in Enugu State. Unya, ka yabu governor, hale Enugu State, halo government in Enugu State, na nyawa no muye, where Hanyanaka All Progressives Congress, Party Nachi Nigeria APC. Nanyabu mmemme ndị nọ nanyabu mmemme bụ aka niile na-ekwu ife na-eme na APC. That is all the party leaders na APC national. Party leaders na Enugu State ebe a nke ọfụlụ bụ Ben Nwoye na ebe a. Former governors of Enugu State were present. Nyabo former governor
gburugburu former governor Sullivan Chime nọkwa na ya bụ mmemme ha ncha niile nọ na ya bụ mmemme Atọ Eze nọ na ya bụ mmemme gọvanọ Ebonyi steeti Francis Nwifuru na ndị ọzọ niile bịala Enugu ụnyaahụ including the vice president bụ Kashim Shettima kafa bịalụ kafa nnabata gọvanọ Peter Mbah na All Progressives Congress ka ya bụ mmemme nọ na-eme ụnyaahụ ịntanetị Enugu steeti ana Igbo na Naịjirịa wee sala ọkụ maka na onye ọbụla bidoro wee kwube ka ọ dị ya n'uche Mayor ka efe ilo I know a lot of things about this particular move of Governor Peter Mbah to APC. The people of Enugu State, they're very calm. They're very calm about it, which shows that probably they accept the move. Obviously, they love their governor because, according to them, on a morphema. Yes. So when the Igbo people do not trust the APC. I don't trust our APC. But I feel like people have resigned their faith to the fact that Peter Mbah, candidate and party are two different things. The way Peter Mbah, his reasons for the campaign were to connect Enugu State to the center, for us to get our full representation, without the full local government funds. Like, in fact, some of these things, and they make sense because ordinarily every state should get their full local government funds. Why will the state, because the state is not an APC controlled state, why will you be what is due to that state? In reality, no na center. Makana n'Enugu ebe a mụnwa bi n'Enugu ebe anyị bi n'Enugu ebe anyị maalụ na Enugu fulu Peter Mbah n'anya Enugu na-akwado ife Peter Mbah na-eme Enugu na-akụlụ ya aka nya Enugu na-ajụzi wee sị ka ezi ife meelu maka na onwe onye ọzọ anyị chọrọ ka ọ bụrụ gọvanọ anyị ka ezi ife mee gọvanọ anyị ji wee na-eje na pati ọzọ ịghọtago ọ gbagwojuru ọtụtụ ndị mmadụ anya wee na-alụtụ aka na o nwere ike ịbụ maka future goals mmadụ chọrọ ime achieve maka na ine n'anya n'Enugu kịta officially Enugu abụrụgo APC state, making it the third state in the southeast that will ugwu anyị nọ ife aka meji meshi okwa oge ugwu anyị nọ as governor slogan where Enugu is in the hands of God. Kita anapuge from the hands of God. Tinye na kandi APC. That's the APC. Were mi ye digima. Eyengo mo APC were mi ye digima. Egwu ameyo na agụnwe ka o si ada na ntị wee na-emetụtakwa n'obi maka na Anambra State ga-eme elections n'oge na-adịrị anya on November 7th. I'm gonna correct him, 8, because I thought it was 9th. So November 8th, Anambra will go to make a choice. That is, if they will make their choice of who their next governor will be. There is someone in line, of course, an incumbent governor, Governor Charles Soludo. Oneba, mana if anyị na-ajụ maka na ife anọkata ọkụkọ pueze emana nsogbude ịghọtago eze anụnwa ọkụkọ abido opugokwu ya n'Enugu steeti anyị wee na-ajụ ọkụkọ nwere ike ije na Anambra pụọ onye bụ eze o wee bụla ajụjụ anyị na-ajụ onwe ife ilo maka anya bụ ihe anyị na-eme tata biko gba mbọ ka ịkaba arụ ka itinyela anyị na comment section ụfọdụ n'ime unu zitekwala anyị ozi na comment anyị agba mbọ gụpụta ya mana maka kịta gba mbọ otu anyị bụ onye Nigeria ọkachasị ma ịbụrụ onye Igbo biko ana m ayọ gị nwanne m obi ekoropụkwana gị maka na anyị jee na streets ụnyaahụ ka anyị jụta ndị mmadụ ebumnobi fa n'ife a na-eme o wee bụrụ na ọ dị ka ife a na-akpọ moral onye ọbụla gbatụrụ agbatu onwezi onye na-ajụ ike agwụgo onye ọbụla mgbe na-asị ka nye gị okwukwe tata biko ewepụkwana obi gị maka iwepụ obi gị ịma na ọ ka njọ makwa ọnụ na anyị na-eti mkpu ahụ wee dị anyị otu a ọ bụkwa anụ na o nweghị ihe anyị kwuru ọkụkọ si na ihe ya ji atụ kpọmkpọmkpọm bụkwa ụwa n'ọnụ ya
na ọ bụ ọkụ unu hapụ isi na ya enweghị ihe ya mere mgbe egbe bịara ibue. Mayor, mechielu ndị be anyị okwu. Ndị Igbo, ife nwere ikwu bụ na ka anyị bido kịta jee wetawa PVC anyị maka a na-eme PVC drive and the numbers si na Southeast dị very very low and discouraging. Ọ ghara ịbụ na oge a na-azọ election na apụta na-ebe na ọkwa onye a ka anyị tụrụ ndị a na-eme nke a mba ka anyị bido kịta jee register for PVC so that n'oge tupu election na n'elu anyị nweta PVC anyị dozie tụọrụ ndị ya edozi n'obodo anyị tụọ ndị ya edozi our region mma mee ka ọ dị mma maka na ndị Igbo si na-ebu ụzọ dị mma n'ụlọ tupu apụọ n'ama ya na ọnụ unu na-eme mmebi ị na-achọ nke dị na ị na-achọ ka ama dị mma mba ya ebidogodo n'ụlọ gị deziwogodo n'ụlọ gị tupu ị pụọ n'ama daalụnụ anyị ga-afụ unu ụbọchị Mọnde. Nke onye na-eme ya kwụba aka ya ọtọ afa mbụ Nneọma ka emesịanụ. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Okay, me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver can, I will deal with that driver. Yeah.